Adị m 7 years old. Mama m wee nwụọ. Ofu nwaanyị asị m na ya dị 7 years old mgbe mami a nwụrụ, yọtago. Ọ sị bụ na mami a mụrụ ụmụ na-asaa, atọfu ụmụ na-asaa anụnwa, fancha niile nwụsịa n'ọsọsọ nyanwa na ya bụkwa ejima ya nwụkwuru na ofu nwoke bụ ihe fọlụnụ n'afọ mami a. Fa na papa fa wee bili, yọtago. Ọ sị m nne, ka adị 7 years mami a wee nwụkwuo, ịghọta kịta. So wee dulu ha wee dujelu ụmụnne papi ya fa wee zụba, ịgbago ndị grandma na ndị ha wee zụba ha. N'ebe afọ ya nọ ka a gụsị primary school, fa sị na fa mba nzuzi na ike agwụgo ha. Ha wee mee ha wee jebe na nke antie wee lụọ ebe afọ wee gụba secondary school. Ka a na-agụ secondary school na nti ada egolie anything, sọsọ ife gbasara school ka ọ na-emeli ya. Beside ife gbasara school, onwe ife gbasara anti o. So nya na struggle nọgide na onwe one woman na-eme catering n'ilu ebe afọ. Nyeje na-enyelu the woman aka. The woman bịazọ na-enye obele ego nya wee na-take care of herself, na-ego bra pant, emaga ụmụ ife ndị afọ. Ọ na-agakwa. Anọgide na JSS1 ka ya nwetara enyi nwoke ya na this guy bidokwa. This guy love onya too much, na-enyezili ya aka n'akwụkwọ, na-enye ya ego, ịmagolu si na ya ga-anụ ya na that primary 4 ka ya gụsị primary 6 ọ pụtakwasị yes na ya chọrọ ịnụ ya. So wee dulie wee jebe be nne ya wee luo, ewee si na fa bụ osu, maka na fa bụ osu o na fama nnụ. Mama the boy jụ, papi ajụ, si onye ọbụla jee nụba ndị okwelu ya na fa na-abụ na fa ama nkwe n'osu ya mama the boy na-ekwu. So duto na ha fụrụ onwe ha n'anya rinne, fa na-abụ decide ya ka ọ tụba ya ime ka ama ma fa ga-ekwe. O wee tụba ya ime. Sibo o wee tụba ya ime. So ka ya dị ime na fa enwerozi choice, fa wee kwalụ ndị mmadụ gwabazi anụfe okwu. So mama the boy wee kwalụ wee na-atị anọ bido take care of her na this woman fụrụ ya n'anya rinne. Ya afụkwa nne ọzọ, ịghọta na. So nye welu this woman wee belu nne that the woman fụrụ ya n'anya rinne o. Ọ sị bụ na mgbe ihe anụwa na-eme na fa nọ Port Harcourt, because nọ ka a gụsịrị akwụkwọ ka a move with them to Port Harcourt. Ọ bụ ịghọtago na fa bụ ndị Imo State, even the guy, ịghọta na. So maka na ya adụghị ime je ka eme gasị na ama mmeggie na ada emego nwaanyị dị ime, ya wee bube nwa abụsi enyi m onye ọbụla nwa nwaanyị. Ka amụsịala ya, ntụba a ga-ejezi mee ego, mama die bụ onye aka siri ike. Ma nwanne ya nwaanyị wee yaba arụ, duto arụ nụnwa na mama die spend a lot of money from die nwaanyị a sikwuo n'ife ọ na-eme daa. So na afụrụ ego ka na-ekwu ya dị ime ọzọ, ya wee bubekwe nke afọ. Ka dị ibe ozugbo die gbalụ n'ọnwa nwaanyị ka ya bụ, die kwụla ọtọ gbanwee. Die kwụla ọtọ gbanwee o, si na ọ bịara ịmụrụ ya nwaanyị na ya chọrọ. Nwoke ebidokwa ịkụ ya ife o, nwoke ebidokwa imegbu ya o, nwoke ebidokwa ịmara na ya anwụsigo n'afọ ime. Kwụla ọtọ chenjie, bido bubu ụmụ nwaanyị. A na-ekwu ọtụba nwaanyị ime n'ezi, ya kwụzi ọkụ ya. Si m nne, hey, ewo. Si o wee bido imegbu ya na ntie ife bụ the worst. No nwee one day ya na ya na-abụ ka ga-ekwugheri ọnụ, si ọkpọle ya gidigidi gboo n'aja, dọkala akwa kenya agbụsị ya na ya ga-egbu ya, ya mee nye ife a ga-eme na o nwere onye ga-agbatali ọsọ enyemaka. Si m nne, ihe a dozie worst. This man ọkụli asụzọ ọ pụ ụbọchị sọlị ya ọbata. Na nke kazie njọ bụ na o nwere one day ya jeli ike isi. This man bịa ebe a na-eke isi ebe ndị mmadụ jụ wee kụọ ya akụrị akụ na gị anụ. Si m hai, ihe a dozie too much. Ya wee sị mba, ya wee kpọba nwanne mami ya wee kọbala nwanne mami ya na-asị ya na nne kwe na this guy ya egbukwe ya. Akwa ịghọtago,
ịgbagonu nwaanyị emere ego n'isi ọsọsọ aka ka akụ n'ụzọ na ihe na-ese na-abụrụ ihe ọzọ nọ na ya mụrụ nwaanyị wee mụkwa nwaanyị o wee sị na nwaanyị ka a bịa ịmụrụ ya na nke ama mme si odulu this girl ọtụbala ime bata faligolu n'enu bed ya na die fasesi igbo nge fa hapụcha tishu na ana ma kpu na beni everywhere before li o wee bịa katowe ya ime a na-ekwu ihe a ka njọ o duzielu nwaanyị bata ọchọ dị mma na ya nọ ọ sị m nne ya fụlụ ndụ mmụọ na ya fụlụ ndụ mmụọ ọ sị m nna akwado ihe a niile ka a na-aya ka na-aya na-asị na chi egbukwa anya olu one day dị ejesi bata welu bred bata ya weta dị bred tasịa ya nwoke kwesịrị ịnụ ya anụbeghị ya ma m ga-akpụ ya die ya wetasịa dị bred wee gbọba mme ebe afọ ka nọ wee sị mba wee kpọsịrị nwanne mami ya ike sị na ha ga-egbukwu ya maka na asị nọ nsị ka enyere ya ife ahụ na that bread was spoil o wee bịa wee duli ya wee na-be nne ya so ka anya dalụrụ di ya wee bịa sị na ya ga-akpọ ụmụaka na-abụọ na ụmụ nwaanyị na-abụọ ya mụrụ ọ sị na ọ chọrọ nwanne mami ya wee jụ ha azụ ya nwanne mami ya sị na nke a bụ ya nwụrụ anwụ ka ọ ga-eme na o mere ego n'isi a wee hapụrụ ya ụmụaka nata na stepmother ya dọrọ happy maka na papi anụgo nwaanyị ọzọ then nwanne papi ya na nwunye ebikwa na the same compound adọrọkwa happy yọta na mana ya na-emenụ nke ndị bata be ya nke afọ gbasa afa kwa yọtago till one day that woman wee kpọọ ya si anya nọla ana kpọọ papi ya sị papi ya nọla ana wee sị papi ya ma ọ gwagokwue ya si agwa ya gịnị ọ sị papi ya ma ọ gwagokwue na o belongụrụ to this family ya si ya ọ sị yes na osoro na this family na ebute n'ụzọ ọ sị m nne ya wee solu papi ya binie papi ya ekwuru okwu obinie ebe a na room ya wee soro ya banye na room si ya kedu ihe o mere na papi ya ekwuru okwu papi ya eghere ya ọnụ ọ sị m nne na ọ dị aka na mepe kiaba si m ya wee na-ebe gbala ọsọ jee n'inyi mami ya wee na-asị mami anya bịa zụkie onye bụ nne ya ya bela akwa for days ya ebesie ka ife a ga-emekwana si m ka ekwusiela ife a stepmother ya wee bido wee megburie anti afọ wee bido wee megburie si m mmegbu m bịa fụlụ mmegbu ya na ya sikwe n'ọkụ banye n'ime ọkụ na o wee bịa na-eje ọlụ pọpọsị ya na-eje late ezili egbogo ezili egbede si ihe a ka a na-eme megide so nwoke ya na-alụ n'ọlụ wee si ya na ọ na-abịa late rinne na ọ bụ na ọ ga-ekwe ka fanye ebe ọ ga-ebi ka o wee nwee ike na-abịa n'oge ya wee kwalụ with all pleasure wee nye ebe ya ga-ebi ya wee kpọrọ ụmụ ya wee jee ebe afọ wee bili wee na-eje ọlụ